Ness-ana TV. Ndewonu, onye ka nkene, onye na-abata, nnọọ ndị enyi m. Ihe anyị ga-amụta bụ okwu na ntụgharị okwu. Okwu na ntụgharị okwu. Today we'll be learning words and opposites in Igbo language. Okwu, words, opposites, ntụgharị. Okwu na ntụgharị okwu. Okwu na ntụgharị okwu. Akwa, akwa, cry. Ntụgharị, opposite, ọchị, ọchị, laugh. Akwa, ọchị. Ihe dị arọ, ihe dị arọ, heavy. Ihe dị mfe, ihe dị mfe, light. Ihe dị arọ, heavy. Ihe dị mfe, light. Ọsọ, ọsọ, run. Ije, ije, walk. Ọsọ, ntụgharị ya bụ gịnị? Ije. Run, walk. Elu, elu, up. Ala, ala, down. Elu, ala, up, and the opposite is down. Nọdụ ala, nọdụ ala, sit down. Kwụrụ ọtọ, kwụrụ ọtọ, stand up. Nọdụ ala, kwụrụ ọtọ. Nọdụ ala, kwụrụ ọtọ. Kwuo ụra, kwuo ụra, sleep. Muru anya, muru anya, awake. Kwuo ụra, muru anya. Nnukwu, nnukwu, big. Obere, obere, small. Nnukwu, ntụgharị ya bụ gịnị? Obere. Ndewo, ka anyị na-aga n'iru. Oyi, oyi, cold. Ọkụ, ọkụ, hot. Oyi, ọkụ, oyi, ọkụ. Ọcha, ọcha, white. Ntụgharị ya bụ gịnị? Oji, oji. White, black. Ọcha, white. Oji, black. Meghee, meghee, open. Mechie, mechie, close. Meghee, mechie, close or open. Ogologo, ogologo, long. Mkpirisi maọbụ mkpụmkpụ, short. Ogologo, mkpirisi maọbụ mkpụmkpụ.
Ndeewo ndị enyi m ndị mara ihe ka m na-akụpụrụ unu aka. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ. Akwa, akwa, ọchị, ọchị, ihe dị arọ, ihe dị arọ, ihe dị mfe, ihe dị mfe, ọsọ, ọsọ, ije, ije, elu, elu, ala, ala, nọdụ ala, nọdụ ala, kwụrụ ọtọ, kwụrụ ọtọ, kuo ụra, kuo ụra, mụrụ anya, mụrụ anya, nnukwu, nnukwu, obere, obere, oyi, oyi, ọkụ, ọkụ, ọcha, ọcha, oji, oji, meghee, meghee, mechie, mechie, ogologo, ogologo, mkpirisi maọbụ mkpụmkpụ, mkpirisi maọbụ mkpụmkpụ. Ndeewo ndị mara ihe. Unu emeela nke ọma. Ngwa n'ebe a ka anyị ga-akwụsị ka ọ dị mgbe ọzọ.